ndọma eji eje mba anya wuchigokwa ọzọ oge aṅụrị oge ngwọrị oge ife niile na-eje ma ọ ka wenelisi ebe ka anyị nọ mgbazi ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme ọnya bụ ka anyị ka nọ n'ụbọchị nke taata onye ndu gị n'ụbọchị nke taata n'oge aṅụrị n'ụbọchị nke taata obere maazị Charles o ikwu egbe onye nke eji ichoku wee malụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ma ọ na-eme kwuo ichoku ụfọdụ asị ichoku wee anụ nọ n'ụlọ ugbene ya zụọ n'afịa ọnya maọbụ ihe nwụ maka ọ na-eme ọnụta ọka alaeze isiokwu anyị n'ụbọchị nke taata isiokwu anyị gbara ọkpụrụ maka ị na-anya nụ ndụ ụmụ akwụkwọ ndị nke nọ na mahadum onwe ndị nke na-ebikọnyere ibe ha anyị ga-ene n'anya ka anya bụ ihe si wee dọkasị na ndụ ndị mahadum ma ọ bụ ndị nke bi ebighị n'ime ogige ụlọ akwụkwọ ndị nke a na-asị na onye abi off campus ka anya bụ ndụ ụmụ akwụkwọ si adị mana ka anyị metụgodo aka na ihe gbasara asọmpi egwuregwu ịnene na ị ga-afụ na Manchester City otu asọmpi egwuregwu ndị nke Manchester City na ndị ebuchago ife niile a na-ebu ebu n'England ihe ọzọ fọzie ewu aja ebe Queen Elizabeth nwata nwaanyị tii iko o ji aṅụ mmiri asọ ndị ebulukwe ana m ewe n'inye nwatakịrị nwa ikolobịa na-edunya otu Pep Guardiola na ewenili aka na ọdịrị ofele ihe onwe n'ụlọ onye melụ mbụ n'England ije na iko niile edobere edobe a na-agba agba n'England bụ ha iko ịtọ ma kwekwazie na ajị n'ume Chebili Community Shield nke ya ebido na mbido nya sizin na-abịa abịa masị ya nwa mmadụ ya jisi ike ka onye melụ ka o melụ ọfụma ọ bụ na ị na-esonyere anyị esonyere ọkaweresi n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka anyị nọ dịka a na-ekwu efe ị ga na-afụ akara ebe ị ga-eji na-enweta anyị nke gbalụ gbafee n'okpuru igwe onyonyo gị bie esoli ya gbaa ị gaa na YouTube eyiru akwụkwọ nke a na-akpọ Facebook gaa na Twitter gaa na ma Instagram ebe ọ na-ege ọka at isi mbido TV ka ị ga-aga inweta anyị isi ka ị chọọ n'ọnya nwududo anyị ị gaa na www.isimbido.tv ọkakwụkwụsị ebe a ka ị ga-ede inweta anyị ma ọ jee n'ọba egwuregwu nke a na-akpọ YouTube eneghị anya onwe ihe emume ma ọ bụ ihe ejije ndị nke anyị mere ịchọ ka ị na-enwu ị gaa n'anya atụ YouTube nke ọwụ na ịchọ ị gaa na aga tinye isi mbido telivishọn igwele anya gị na-abụ gbalụ onwe gị Krismas dịka ọ na-esi aga anyị na-ekwu na ọ nwegasịrị ihe mee na ndụ ndị ama ama ịmasị na onye wepụta onwe ụwa atụcha anya dịka o si dị na ndụ Regina Daniels nya na di ya onye nke ịhụnanya ọhụrụ ọfụ o nwebeghị akụkọ anya anụbeghị na ndụ mmadụ na-aba mana asị akụdo onye maka oge ehi n'isi bịa n'izu ụka afọ nwe nwatakịrị nwa ikolobịa welitela onu kwuo nya nwa ikolobịa si na University of Port Harcourt ebe a ka nya nwa ikolobịa gụrụ akwụkwọ kwuo si na nwatakịrị nwa maazị Ned Nwoko onye nke na Regina Daniels wụ papịa na ọpapịa n'eziokwu ka mana ndị mmadụ eji na ego nya nwoke nwere wee manyere ya na maka na nya papịa na ọ naghị eme ife o kwesịrị ị na-eme dịka papa m nya nwatakịrị nwa ikolobịa nọ nneewu onye tinyere aka zụọ anya tiga ọgacha anya mahadum wee pụta nke a bụ ihe mere eme na ndụ ndị amagasị ama na ofe aka na ndụ ndị na-asọmụ ụgwọ asọmpi egwuregwu bọọlụ o nwere onye nke sikwa na Manchester City onye nke wụ kaptịn ha Vincent Kompany tupu nlofu onye bụ ihe ha bịakwaziri mana dịka ha bucha anya FA Cup chịkọta nyawa asọmpi egwuregwu ka nya nwa amadi ya achịsa akpụkpọ ụkwụ o ji agba bọọlụ nyere anyanwụ otu asọmpi egwuregwu Manchester City mba nwere asọmpi egwuregwu nọ n'obodo nya nwa amadi wu Belgium a na-akpọ Anderlecht ha nyekwala ya ọrụ dịka onye ya na-akụzi ma na-agbakwazibo na-akụziri ndị ụmụ ntorobịa ndị na-etonite maka asọmpi egwuregwu sonyela anyị ka anyị dobere nwa obele ezumike egwu anyị ga-adobere nwa obele egwu si n'aka Pato Ranking nke a na-asị see differently or so different ichekwu emenye gwọlụ gị ọzọ ka so different sonyere m ka anyị dobere nyawa egwu anyị chịkọta azụ anyị emetụ aka n'isi okwu anya ka anyị dobere nyawa egwu ọzọ Igbo ndị ọma eji eje mba na ekiri na-ekene si n'ike ịma na asị ife ọbụla ya lọọlụ wụọ ọlụ dịka iwelụ mkpọrọ anya na-abụgwi n'ime igwe onyonyo gị ya wefe adịrị ofele isiokwu anyị n'ụbọchị nke taata kedu ka ọ na-adị kedu ka ọnọdụ na-adị mbikọ ndị ntorobịa na ndị nke agbọghọbịa na mahadum anyị ka a na-asị cohabitation of students in our university or in our campus na ọ bụ n'isi tinye ewu oyibo ịma nne ya afụ na ụfọdụ ndị nne na nna na-asịkwa ndị ụfọdụ ka ọ ya emekwu onye bụ ihe asị na onwe ihe ọjọọ afọ n'ihe do na ụfọdụkwa ka ọ ya emekwu onye asụchi aka na ntị si ewe na nke akwa alụ enweziri ike ikwucha na alụ ma ama na nwa gị eni ma Chukwu ebuka ma sonto ma mmeso ọma ha na-eme anatacha apịachi ahụ ịma na ndị a na ụmụ ikolobịa
elue ngwa nni niile enye nwunye gị ego go ngwa nni eloduo na akpa ma gana mosgo ma kpagari ekechiri ọnụ ma mmanụ nri ma ngwodo ibinye ọbụla anya luo mgbodo ebe nwa ikolobịa anya na ya na-aba na-akụpịa na-ebili ndụ ka di na nwunye. Kedu ọnọdụ ya bụ ihe dowegwolu ụlọ akwụkwọ mahadum anyị maka ị na-anya ụfọdụ na-asị na na a na-eme abịbịa biko a dịka mgbe a na-agụnye akwụkwọ mahadum na ọ na-eme biko na ọ na-enyela aka ọ bụrụ nọ ndị ga-anụ alụmdi na nwunye ma ọ bụ na ọ na-enyela aka ha enweghị ike bido na-agụta onwe ha n'oge ma ọ bụ nye aka ha ebido malụgasịa ihe onye na-asọ na ife onye ada asọ nekwa anya n'aka nne ọ dịka ọwụ eziokwu ihe n'anya n'aka ekpe ọ dịka ọwụ eziokwu ụfọdụ sịkwa na eneghị anya na ihe na-ebute maka anaghị ebukwugodo ife na-ebutekarị ụfọdụ si na ihe na-ebute ewu ụfọdụ na-awụ eneghị anya enweghị ụlọ ebe obibi nyere ụmụ akwụkwọ maka a na-ekwu na ọwụ na onwe ka gọọmenti ma ọ steeti gọọmenti ma ọ federal ma ọ bụ ndị low private university si unu lụcha anya awụ na akwụkwọ mahadum unu akawalụ lụọ hostels enweghị nọf hostels ga-ezuru ụmụ akwụkwọ niile maka nya hostel ụgwọ akwụkwọ hostel na-efenata mpe karịa ndị nke je off campus jejebili maka nke off campus luene a sị na onwe na-eke maọbụ nsị n'aka maọbụ elu landlord wee go n'okwu n'ụgwọ nọka ya kwa mana ọ bụrụ na enwe anya n'ime hostel enwe enough accommodation na hostel onye ọbụla ga-ebi ọ ga-eme ụmụ ihe ndị a niile ama adị onwere nwata akwụkwọ gasị na ebe obibi feli arụ nke na ọma akwụnwe ụgwọ ya ọzọkwa na-ebute ewu na ụfọdụ na-asị n'ọka ha nwee ike eneghị anya ndị ejighị ego enweghị ike na-azụ onwe ya na skuulu ma ọ bụ ndị wụ ya na-azụ onwe ya ma ọ bụ ndị enwere inye aka ihe ndị a bụ ihe ndị na-ebutechi onye a nwee ike lụzie n'ụlọ akwụkwọ mahadum a ọkwalụkwanakwulu nwa ikolobịa ma ọ nwa ikolobịa akwalụ kwanakwulu nwa agbọghọbịa ka ọ wee wụli ya wụ na o nwere ike fụ nri ọnụ ọ na-eli wee na-agụnyewa akwụkwọ ụfọdụ bụ ndị nke enweghị enyemaka wụ ya na-azụ onwe ya ọ na-anya wụ na nwa ikolobịa bụ onye na-akwụli ụgwọ akwụkwọ na-egoli ya ma Facebook na-egoli efe niile kwanakwuluzie anya akwanakwu ka ọ wụli ya wụ na-enwe ike na maka sị ọwụli ya wụ na ihe lili nne alacha ofe sonyere anyị ka adọbili nwa obere ezumike egwu ọzọ maka ọ na-eme bikocha ụdị mbikọ ha na-ekwu okwu eluzie efe ụfọdụ ndị nke ụmụ agbọghọbịa biko agata omelia awụli awụ selense egwu a na-eje dobili na Harrison nke ofe chọrọ ịnya anya nke a na-akpọ selense sonyere anyị ka dobili nyewe egwu ka anyị jeje mee anya na selense wee anyị chigata azụ anyị adobili isi okwu anyị ọzọ.